Christian nights. They want to. Okay, No, want to take a picture. Then Anya, what do you call constitution in Cambodia in 1976? They were easy. What do you call the constitution in 1994? Thank you very much. Basic thing right now, Bobby Jackson will move here. And the other West Jeboka, Odeoka, Deborah, Iguanita. Igwe atebe na igwe mbụ ụrụ ade wee were ezigbo ego mmadụ ehika kịta ọ ma nye m ụlọ executive exact amount wee denye ya onye wee chibe Emeka Okezie onwere onye ọkịja nọ mgbe ichibere ido onwere onye ọkịja nọ onwere onye ọkịja nọ mgbe ichibere ido onwere onye ọkịja chibie ihe a na Emeka Okezie bụ Igwe Obi Jackson n'obi anọ anụhụ na-ekwu okwu a bụ onye nwe ọdịda mgbe Obi Jackson siri pụta nke a ga-Emeka Okezie siri pụta mana ihe a mere ezighi ezi ihe a mere ruo echi na ozighi ezi my view bụ na ụlọ ga-ezukọ jegwa obi anọ maka ndọrọndọrọ na-achọ sekọnd tem ego enyere ya ngwa ụlọ ebe ahụ na na-eku mkpu o were certificate debe as long as Emeka Okezie ihe ọ nọ n'ọgba anya ihe niile ọ na-eme okwu o ji kwuru okochie ama m ike ndị agụụ ntekwara jebe ọfara nwa kedu nke ndị ụmụ oyi ndị ọzọ nọsi ebe a na onwe ezigbo mmadụ jerenụ ije fundas na ndị kabinet yiri a na-emego ụmụaka isi bedru siri paaki egotere ha white na onye bụ onye ichie na-egbu ebube mmadụ efu ihe kwụsị n'aka ọdụka onye ichie na-azụ ya mgbe onye ichie na onye ndepụta ọnanye otu otu Mercedes Benz ọdụka ndị nze na ụmụaka a na-eje edachi ihe ada adụ mgbe ije ebe ahụ having said that bit asị ụlọ ihe ụmụ ya eme na ọkịja enweghị igwe kịta kwuo na anọghị ugwu na ọkịja enweghị igwe na ụlọ ya jee nzukọ ka ejekwa obi anụ ka o wee certificate ya ka ọtụwa anọ onye ebi n'oge omeri ọfọ ọzọ anyị ha dụ mgbe oyi ebi so n'ọka mma na-eji onye enwe certificate ọkịja ezukọ edigaghị ahịhịa chọrọ were mee nde manest Obi Eze Obi Jackson nwa nwoke ejegwu ya na otu onye a na-ewepụta igwe obodo jemụgwu ya na anọghị ugwu na ofu onye a na-ewepụta igwe obodo ụlọ mgbesịrị nkịtị ụlụgidi braịbụ ofu onye na-ewepụta igwe obodo kedu ihe na-emere ya Obi Jackson